Ụtụtụ ọma na ndị ikwu, ndị enyi, ụmụnne na ụmụnna, unu asaala chi. Ọ bụ Maazị Ositadịmma Akụdịnobi n'oge ndị Igbo n'ụbọchị taa kunna ya nọ na nkarị dịkunsi aka n'oge ndị Igbo. Ihe nche erutu aka n'ụbọchị taa bụ mmadụ inwe ihe ọ ga na-eme iji nyere onwe ya aka, iji nyere ndụ ya aka, iji nyekwara ndị ọzọ nọ n'akụkụ, nne, nna, ụmụnne, ikwu na ibe ndị ọ na-eru uri bụ ndị aka na-adịghị. Ọ bụ ihe m chọrọ ka anyị rute aka n'ụbọchị taa. Ka afọ a dị iche na afọ ndị ọzọ gara aga. Afọ ndị ọzọ gara aga, ọtụtụ n'ime anyị ihe ha nọ bụ nye m n'ụtụtụ, nye m n'abalị, nye m n'ehihie. Mgbe ọbụla ha tụkwasịrị obi, ehiwere isi ebe mmadụ nọ iji wee rie nri, maọbụ iji wee ṅụọ ihe ọṅụṅụ, maọbụ iji wee zụrụ akwa ha na-eyi, maọbụ akpụkpọ ụkwụ, maọbụ iji wee gorogasịa ihe ndị ọzọ mmadụ na-egoro onwe ya iji nyere ndụ ya aka. Ma mmadụ enyeghị ha, ha anaghị enwetanwu ihe ndị a. Maka gịnị? O nweghị ihe ha nwere ha ga-eji wee na-elekọ onwe ha, maọbụ na-eme ihe ndị a niile dịgasị iche iche nke eji ego na-eme, ya fụkwado ịzụrụ ndị ọzọ ihe, maọbụ inye ndị ọzọ ihe ha ga-eji lekọ onwe ha. N'ihi eji ha wee nọ n'ọnọdụ nye m. Onye nye gị n'ụtụtụ nye gị n'ehihie, eru n'abalị ịbịakwute ya, ikekwe ọgbalịwa ihu maka na mmadụ ka ọwụ. N'agbanyeghị ụdị ego onye ahụ nwere, o nweghị onye chọrọ mgbe ọbụla nye m, mgbe ọbụla nye m, mgbe ọbụla nye m. Ị gaghị aga arụ ọrụ chọọ ihe ị ga-eme wee na-enyere onwe gị aka, chọọ ihe ị ga-etinye aka na ya bụ ihe dị mma ị ga na-eme, wee na-azụta ihe iji elekwa onwe gị, iji eri nri, iji elekwa onwe gị na ndị ọzọ nọ gị n'akụkụ bụ ndị hiwere isi ebe ị nọ. Dimkpa a na-anọ ya wụrụ nye m mgbe ọbụla. Nwee ihe ị ga na-eme, maka inwe ihe ị ga na-eme mmadụ agaghị akparị gị. Ọ bụ nye m na-ebute mkparị, okwu ọjọọ dị iche iche nke mmadụ na-agaghị agwa gị, mana mgbe ị bidoro nye m agwa gị ya. Ma okwu ịmụ, echi ọchị, ihe okwu, ma ikwu okwu azụ, onwe nke na-agaghị anụ n'ikpeazụ na ejighị kwuo. Maka gị ị gara si nye m n'ụtụtụ, sinye m n'ehihie, sinye m n'abalị. Ụmụ ndị na-enwe mmụọ inye mmadụ ihe, ndị wụ iwepụta ihe nye mmadụ na-ara ha ahụ. Ha achọghị mmadụ inye ha nsogbu. Nye m inye ha, ọ na-ewute ha. Ọ bụ eziokwu na ị nwere ike mgbe a na-enye gị ihe a dịka ha na-amụ amụ, mana ihe wu ihe iwe amụ ahụ ekpuchie iwe ahụ. Enweghị onye chọrọ nye m. Enwe onye chọrọ ya. Onye ọbụla chọrọ mmadụ n'ọrụ onwe ya, onye kwere ibe ya nsogbu. Ndị dị otu ahụ, ọ gaghị adị ha mma n'obi na mgbe ọbụla ha kpata ihe ha ga-eji wee legwa onwe ha anya, eke ya abụọ were nye gị. Ọwụwụ na ewu nne ha, ọwụwụ na ewu nna ha, enweghị otu isi were ikwu nwanne ma ọ bụ ibe n'ebe ha nọ, ibe onye ọzọ. Ọtụtụ ndị mmadụ achọghị ya. Ọ ya butere mkparị na ikwu emo na ịchị mmadụ ọchị. Mana ị nọrọ onwe gị, ihe ọbụla gụrụ gị, ịzụrụ ya rie. Akwa ọbụla adịghị mma ị hụrụ, ị nwere ego ya, ịzụrụ ya yiri n'ahụ. Akpụ ụkwụ na ihe tụsa ụdị ọbụla ọwụ mmadụ ji enyere ndụ aka, ihe ọbụla ọwụ, ebe ọbụla na ị nwere ego, ị na-azụrụ ya. Onwe onye ọ na-ewe iwe ahụ ga na-ele gị na ịdị mma. Enweghị onye ọ na-ewe iwe n'obi maka na ọwụhụ na akpa ha ka o si apụta, ọ na-akpa gị. Mana ọwụ na ọwụ iyiri efe, iriri nri, ị ṅụrụ mmiri, ihe ọbụla ime ọ na mmadụ nyere gị ya, onye na-emere gị ihe a ga na-agwa gị okwu otu ọbụla o si masị ya. Ị ga-akwado ị na-edinye ya, maka iwe wee gị ịsaghachi onye ahụ, ọ kwụsị inye gị. Mana ọ gị na-akpatara onwe gị ego, o nweghị onye nwere ikikere ịsị kedu ihe mere iji wee zụrụ akwa, kedu ihe mere iji wee zụrụ ụgbọala dị otu a, kedu ihe mere na iji wee mee nke a maọbụ nke ọzọ. Maka na ọ wụghị n'aka ya, ọ bụ gị na-ekpapụta ego ahụ iji eme ihe ndị ahụ. Mana ọwụ ya nwa na-eweta, ọ bụrụ nkọcha, ọ bụrụ mkparị, ọ bụrụ ịchị ọchị, ọ bụrụ ihe okwu ọjọọ dị iche iche ka ị ga na-anụ. Ya mere mmadụ ji dị mkpa ka o nwee ihe ọ na-eme iji na-enyere ndị ya aka, ka afọ a karịa afọ ndị ọzọ. Ụmụ ọtụtụ ihe anyị chọrọ
iji na-enyere onwe anyị aka maka anyị ejighị ego ya atụkwasị obi ọ gwara ma mmadụ nyere anyị ka ihe a wụrụ ihe gburu agwụ n'afọ ndị gara aga ka afọ a bụrụ afọ anyị ga-eji n'ọrụ onwe anyị na-eme ihe ọ bụla anyị chọrọ ime. Chineke ga-agọzi anyị ma anyị kwụwa aka ya ọtọ na-eme ihe anyị kwesịrị omume, ihe iwu kwadoro anyị na-eme ihe ọbụla wụ ihe otu ọbụla ọha Chineke na-atụkwasịrị anyị ngọzi n'ebe ihe dị otu ahụ ka anyị ghara ịnọ ndị nyem anyị abụghị ndị nọ n'ebe ụmụaka nke ndị oyibo na-akpọ motherless or charity homes. Anyị abụghị ndị ahụ agwụ ma enyere ha ha erie ma enyeghị ha ha nọrọ agụụ. Anyị abụghị ha. Anyị ka ndị ahụ mma. Kama ọ ga-awụ mgbe ọbụla nye ka anyị weta nke anyị nyekwene mmadụ, ka anyị manye aka n'akpa were ihe nye mmadụ, ka anyị gọzie mmadụ, maka enye ka mma karịa nara ka o doo onye ọbụla anya. Ka ọ dịwanụ otu a ka ọ ha m n'olu n'ụbọchị taa, ka ọ dịrị anyị niile bụ ndị na-agba mbọ iji nyere onwe ha aka mma n'ụtụtụ, dịrị ha mma n'ehihie, dịrị ha mma n'abalị, dịrị ha mma n'eke, dịrị ha mma n'orie, dịrị ha mma n'afọ, dịrị ha mma na nkwọ. Mgbe ọbụla ihe ọbụla dị mma ha na-eme ka Chineke kwado ha. Nke ọzọ ka onye ọbụla nwee obi ụtọ n'ebe nwanne ya nọ ma ihe ọma mere ya. Kelee Chineke, ọ ga-erukwu gị aka mgbe nke gị. N'aha Jizọs bụ onye nwe anyị.